Kano, na kuzale na mesela? Yes sir. Ade biko atro ma jo ga ajiju maka ihe mere no. Yes sir. Biko kedi ha na kwe unu gbara. Obi Iriagha. Eji Bende Bende. Aya mari me fodi. Nya basla na aga na aga ya. Na biko nda akwa gị. Ana kpom nna n'ụka mba onye ozite mma na kọchi bi anyị and ihe ọbụla anyị ma ọ na-adị mma iso ihe ndị Igbo mere in Bende division nke anyị si abịa anyị adịghị afraid of anybody. Yeah, Bende division bụ okpuru ọchịchị Bende. Yes sir. Ihe eji mara anyị wasị anyị abịala anyị na-aga anyị bụ warriors. Ihe ele anyị ma bụ ọganihu nke ndị Igbo niile ọbụkọ nke ndị Bende. Kedu ebe unu na-amụ egwu a? Unu gbara egwu a nke dị egwu? Ihe dị egwu a ọ dịla ọbara ịma nka mụrụ mmadụ ọ na-adị nka mmaghị wuru ihe ga-esila ihe mmeri itere dị mma. Anyị na-asa na 5 years old tiri agha and anyị na-etere ụmụ onye na-eme anyị command anyị na-ese so ọ bụghị magic, ọ dị na blood. Yes sir. Ọ dị n'ọbara. Okay. Yes sir. Ihe mere ọ bụla anyị mere practice ị ga-ala anyị the other side. Ọ dịghị hard kama na ịmaghị the steps. Unfortunately onye abụ ihe I can't say a word because mkpu okwu onye ọha nwụ ọhịa ga-ahụ ọhịa iji kpọrọ mụ n'ọnụ. You don't speak to anybody and you don't look body to anybody. Yes sir. Because I'm going to see how to what could you have memory is in your eye. And that's what I heard you remember. Buy Gary Aga. Obviously, India leader, because Indo Slava, so and they hear the work. And only a brony is a Kaba. Any abronye sonyes, only able a troublemaker. So here I was only Kokuloka. Only on Wabu Yakua Moko, only on Weko. As I say, imagine he was in Buffies. I him in I was a boy. Bonyoma, Police Wallo, Yapping this I lie, Mary Alaga. Can he have a boy? Here, you saw you. Yes, sir. I saw you. And you saw your royal. Iliana, Gahilonia, you see a free when yes, you know, Mamma, they can. So I'll be a Nasi can't kill a Kunshiro where Punapado or Menaligo.
Yes, sir. Biko na awụ ndị Amalinze Igbo Educational anyị na-ewelite ọmụmụ asụsụ na omenala Igbo. Na biko jisikwa n'ike ka omenala Igbo gara ala. Yes, sir. Ihe ọjọọ m sikwa ka m gwa ihe aha dị mma ụlọ ndị nọ n'isi to jikọta ndị Igbo ka ndị Igbo na ọga na one umbrella. Ihe m sị ka m kelee mgbe ọbụla ụnụ kpọkwara anyị na-asa. Ndewonu. Ọ bụ ndị Amalinze Igbo Educational wetere unu ihe onyonyo nke a. Abụ m Amalinze JJ Azị. Ndewonu.